Ọtụtụ mgbe gara aga, egbe na ọkụkọ bụ ezigbo enyi. Ha na-emekọ ihe ọnụ. Ọkụkọ adịghị gara gara, mana egbe dị gara gara nke ọma. Ọ na-akpata nri, ọ na-efegharị ebe dị iche iche ma chọta nri. Mgbe ọbụla o wetara nri, ọ na-abịa ya na ọkụkọ ekee ya nhatanha. Ọ dịghị asị n'ihi na ọ bụ ya kpatara nri ahụ na nke ya ga-aka nnukwu, kama ọ na-eme ka obi dị enyi ya ọkụkọ mma mgbe ọbụla. Ọ na-ekpuchitakwa ọkụkọ pụọ n'ihe ọjọọ dị iche iche. Ọ na-ekpuchitakwa anụmanụ ndị ọzọ, n'ihi na ọ na-anọ n'elu hụ ihe ọjọọ ahụ nke na-abịa, wezụga ya ka ọ ghara imetụ ha. Ka nke a na-aga n'iru, anụmanụ ndị ọzọ malitere ite egbe n'ihi na ọ na-echekwaba ha pụọ n'ihe ọjọọ. Nke a mere ka ọkụkọ nwee obi ọjọọ n'ebe egbe nọ. Ọ na-asị, anụmanụ ndị ọzọ anaghị eto m, ha na-eto naanị egbe. Gịnị kpatara nke ahụ? Ọ bụ na